esika n'enu ụwa anyị bịara esika n'enu ụwa n'Odogwu onye ji n'ụwa m ọnụ n'enu ụwa n'Odogwu n'enu ụwa nọ na-eme ntụgharị n'enu ụwa anyị bịara n'enu ụwa nọ na-eme ntụgharị ọ bụla onye ji tata ọ bụla onye na-eji echi enu ụwa dị ogbu maka ji n'ụwa bamba maka ọ bụla onye ji tata nwanne m ọ bụla onye na-eji echi nwanne nge m ntị n'ọnụ na-esi m olu wee nata ọ bụla onye bụ ụzọ gbagba ọsọ ọ bụla onye na-ebu ụzọ agbalụ nwanne nge m ntị n'ọnụ ọ bụla ebe nye bụ ego dị tata ọ bụla onye ka ọ na-adị echi ego bụ ikuku nwanne m onye ofesala n'oli ya o bepụbeghị ibebe nwanne nge m ntị n'ọnụ onye ji n'ụwa m ọnụ n'ego nọ na-eme ndegharị n'eziokwu n'ego n'obi ikuku nwanne m n'ọnwa ego bụ ma n'ọnwa ego bụ njọ n'ọnwa ije ego n'ọnwa ihe ka ị na-ekwu okwu ya n'ego n'ọnwa ikuku n'ego na-eme mfegharị ife ego na-eme n'ụwa na ọ bụ ya ka ị na-ekwu okwu ya ọ bụghị mana agụ enwe ebe n'ọnwa ego mere nwata ọ bụla okenye n'obodo a mee na okenye ọ bụrụ nwata ọ bụla ebe anya bụ ego dị tata ka ọ na-adịkwa echi ị na-anụ ọnụ m onye ji n'ụwa m ọnụ n'enu ụwa na ọ dịkwa ogbunu n'enu ụwa na ọ na-eme ntụgharị eji m onwe m mmalụ n'enu ụwa na ọ dịkwa ogbunu n'enu ụwa na o siri ike nwa siri ike tagbe nwere ike apụta echi ọmọbaghị ụra ọkụ ịma na nwata kpata ego okenye jogbu onwe ya n'ozi nwanne nge m ntị n'ọnụ n'ego n'ọgwụ ikuku n'ego na-eme njegharị onye ofesa lọgụlụ ya enu ụwa dị ogbu maka eji n'ụwa m ọnụ ị na-anụ ọnụ m ọ bụ ebe nye bụ ego dị tata ka ọ na-adịkwa echi nye m ntị n'ọnụ ya bụ na agụ enwe ebe mana esi m olu wee nata ahụ esi m olu wee nata ụmụ ụwa ge m ntị n'ọnụ eji m akụkọ abịa maka eji na maka ibi ego wee gbuo nne ịmakwa dịkwa njọ maka eji na maka ibi ego wee gbuo nna eji na maka ego wee gbuo nwunye gị eji na maka ego wee gbuo nwa mụrụ amụ maka eji n'ibi ego wee gbuo anyị gị maka ọ dịkwa njọ ya bụ nwe na-akwado ka igwe n'ibi ego ibe ọ ga-abụ echi nye m ntị n'ọnụ n'echi dị ime na onwere onye m ife ọ ga-abụ nwile bi obodo dike isi n'ebe ogiri n'anya abịa nye m ntị n'ọnụ otu nwoke nke a na-akpa echi dị ime n'ime obodo anyị ọ mụrụ ogbebụa eze m ntị n'ọnụ inikpe abala nwa afọ nke izizi abala nọbụ ezugo nna onye nke ịbụa dọba na-agba ọsọ mana ezugo na nwanne nta ka ọ na-agba agba ọgba utolie sometimes ọgba utolie ihe kokoko na nwanne ya na-agba na-agba ọsọ mkpụkọ na-etete anyị bụ Igbo na-agbọ ya nwadochi ihe kokoko nye m ntị n'ọnụ eji m akụkọ abịa nwile dị obodo ike isi na-ebe ogiri n'anya abịanụ nke m ntị n'ọnụ enu ụwa na osiri ike enu ụwa na ọgbọrọ akpọ n'ọnwa ije nụọ ewelute n'otu ụbọchị nke a na-agba ezigbo nna ebe o jere nta anụ wee dọgbuo ya n'ọbịa ọgaranya wee mụba m uwe kwe na afụfụ ya o nwere ibe na-eme ana m ekwu n'okwu na uwe onye mụta nwaanyị azụọ ya ọ bụ ife ọgaranya kwuru ọgaranya na-ekwunye m okwu na ọmalụ ole na ụwa bụ ọlịlị n'ofu ụbọchị na ọgaranyaba enu ụwa na ọbụ ọlịlị a na-ekwuo onye na-agba na-agba ọsọ mụrụ nwaanyị debe ibe na-ekwu n'enu ụwa akụ enwe ebe ihe bụ a na-agba ọsọ nnọdụrụ nwaanyị debe o jele ịmụ nwa mbụ wee mụọ ya eji ma ife ọbụla anya bụ nwa nne bụ Uchechukwu ya na ọgwụ eji ọfọ Uchechukwu na onwere n'isi akwụkwọ ọgwụ eji ọfọ nwere n'isi akwụkwọ ha na-akpọ wee gụba akwụkwọ nwanne ha na-akpọ ha na-eme ọfụma gụba wee gosi ya wee jebe mahadum
wegoba wegosi ya ka a na-ekwu nwanne m Uchechukwu wee nweta ọrụ na ebe a na-emenụ mmanụ ebe ahụ bụ nwetala ọrụ Uchechukwu wee bido ọrụ nke ya ọgwụ ego ọkọ wee kwe na anya ga-eje obodo oyibo ka ndị ebute ike ọgwụ ego ọkọ wee kunie wee jebe obodo oyibo eburu ike wee nata mana nwanne ya nke a na-abụ Uchechukwu o jikwa ego oyibo a na-abụ Odogwu ụmụ Igbo gem ntị n'onu esi m olu wee nata ya bụ akwa enwe ebe nnọbụ ibe na-ekwu n'egwu a ya bụ onye ọgaranya na omechanụ na mmụọ ogogogo gịnị bụ ife bụrụ ọgaranya na mmụọ ya bụ onye ọgaranya na omechanụ na mmụọ tutu ha na mmụọ n'ọdala ogbunye erike n'ụwa n'ọdịogwu ya gogogo na mkpeti nwata n'ilu nne ya ilugo n'ụwa n'ọdịogwu onye ji n'ụwa m ọnụ n'ọbụ ife m na-ekwu n'ụwa n'ọdụbụ ọlịlị ya bụ onye ọgaranya na-elecha n'ife nwere ebe a na-azọ ndụ ya ma na-azọtaghị ndụ ya ọ nọgolu mmụọ ikwugo kwesị adị n'ụwa n'ọdịogwu iluzie na beje bụ onye ọgaranya na ebedebe na-egbu ụmụaka ka ọ mụrụ amụ ụfọdụ na-awị ala ebe ụfọdụ na-aṅụ mkpụrụ mmiri ụfọdụ na-ezu ori n'ọnwa ije duo ifugo kwesị aga ya bụ onye ji n'ụwa bamba n'ọnwa ije duo n'ọnwa ije obodo n'ọnwa ije ụganwụ nwanne nne n'ugwu esika onye ọgazela ọṅụlịba n'ọnwa ije obodo n'ọnwa ije ụganwụ aga eji n'ụwa mọnụ n'ego n'ọnwa ikuku onye pesabe ya ga-alaba ma o bepụbeghị tibe okokoko n'ọnwa ije nuo nwanne nge m ntị n'onu n'ọnwa ije ego maka eji n'ụwa mọnụ onye iche na ọganwuo nwekwara ike iji adị ya bụ osisi atụla anya ọdụdụ ọdalọ nke dị ndụ wee feburu daa ya bụ onye ji n'ụwa mọnụ ebe ka anyị na-eje anyị ekunye njem olu mba onye ka anyị ji jebe n'ọgbakwa dị udo papa ọgaranya ngara nwa ọbụrụ na dikeri ọnwụ nwa ọbụrụ n'olu mba okwu dị udo papa udo ka nwa fotogwu n'onye ji gị ji ibe n'onye ji gị ji odogwu udo okwebi udo papa n'onye ji gị ji ibe nwa ọbụrụ na ndị keri ọnwụ n'onye ji gị ji ibe benos ka nwakọ ma n'onye ji gị ji ibe ọgaranya ngada okwebi udo ka odogwu n'onye ji gị ji ibe okwebi udo papa n'onye ji gị ji odogwu chifu udo ka nwa afọ m ibe menaghị ọgaranya ngada n'onye ji gị ji ibe akpọkwe dịka nke izizi oju na-eme ọgụ ọgaranya ngada chiọzọje kedo n'ogwu ọgaranya ngada onye ka anyị na-ekwuzigo chifu udo ka nwa afọ odogwu nwoke ọma na onye ji gị n'ọjị ibe na onye jụrụ gị n'ọjị odogwu nwa bịa n'iche nnọọ na onye ji gị n'ọjị ibe na onye jụrụ gị n'ọjị n'odogwu udo baba jidekwa gị ji n'ife menaghị ọgaranya ngada udo baba menas ka nwoke ọma jidekwa gị ji n'ife menaghị udo ka wejere ịnụ nwaanyị
nwanyị ọma ya onye si ka anyị na-ekwekwu ya lọlọ Ifeọma Nwafọ o si na mma wee banyere ego nwanyị ka ibe ya akpata oyi na-atụ nna anyị ukwu Ifechukwu kwuru ga-ememe osodiemakụ ọmamamazụlalụ ọmaobi di ya Lady Dasi na m ekeneghị ka njezenye kene nna anyị ukwu ya bụ di gị Chief Udoka Nwafọ Ifechukwu kwuru ga-ememe nke bụ na mbụ Golumba North and South Ifechukwu kwuru ga-ememe Odogwu Ejejọgụ Ifeọma Chukwu mere ndị Olumba the chairman Udobaba Auto Dealers Limited New Jersey USA na nye kenegi o nna m ukwu Benoska Importer and Exporters Limited New Jersey USA Odogwu Ejejọgụ mkpọmkpọ Nwachukwu nyere ndị Olumba aka na ndị na-emegbu emegbu maka na ekpere Chinwe nwanyị ọma o Chief Udoka Nwafọ ibike jimemode akọkwana gị o n'ọbụ Ifechukwu kwuru ga-eme ojimoto eme ọgọ onyekwu mmadụ binyere ndị be m na si ike wee ṅụrụ ya Ifechukwu kwuru ga-eme nke bụ na mbụ n'Olumba North and South na ịga nọkwara anya ogologo dị narị isi ike ka mbụlụ egwu m kulie ka nnaba obodo anyị ka nkulie ka nnaba obodo dike wile bi obodo dike isi na-ebe ogidi na anya ga-ebu na nke agaghị ebe ogidi bụ anyị cheyo ị na-anụ olu m ụmụ ụwa gem ntị n'olu onye ka anyị na-ekwu okwu ya okwu ebi nna nna Nsọfọ onye ji gị ji ibe banyere ngụgba ọrụ ibite Odogwu nwa mrukwu ebi n'odu meke nne gị ọgaranya ngada okwu ebi nna nna Nsọfọ onye ji gị ji ibe onye ji gị ji Odogwu banyere ngụgba onye ka anyị na-ekpokwu ya Chief Sir and Lady nna nna Nsọfọ agụgụ egbe nke bụ na mbụ na Oraifite agụgụ egbe nke bụ na mbụ na Naịjirịa gburugburu agụ n'ibu mbụ onyere ngụgba na ndị esighị ngọ na onye na-enye mkpọtụ na-egbu onwe ya ogbe onyere ngụgba nke Oraifite Ifeọma Chukwu mere Oraifite mkpọmkpọ nwe dị Ejọgụ wile dị obodo dike agụ n'ibu mbụ onyere ngụgba nwayọgwọ ma gị kene modi akụwe Lady Uche Nsọfọ ọmụmụ mazụrụ ezi nwanyị dị ụtọ osodiemakụ akpata oyi na-atụ anyịrị ngụgba nke Oraifite nwanyị dị mma jide ka iji wee jesi na ejide ka o ji nọ n'ime ọbụla maka ịgwakwara m nna anya dị jewe ife oge ji meme ọdị makwa ya na anyị nwere mmadụ na Oraifite ka njezeje kene ndị eji mba nwanne dị na mba Chief Chibọgụ Ezefuo ọkọnye bụ na ya nke mbụ na mbụ n'Ọzọbụlụ wee sọrọ Ọzọbụlụ ọkọnye bụ na ya emekwara ife gị ha nwayọ kwọ nwadịana m gaba n'iru na Chukwu kwe n'azụ ka njezeje kene bụ Prezdo onye ga na-ekwu okwu ya the president irregular of the youth Engineer Godwin Ugochukwu Okafor Gonic
eze ya agị nna m kwuna m ekene gị ka njeze je kene ezi ọkwa aka onye ka nne kwokwu ya Prince Obinna Ebuna afọ Oraifite na m ekenekwa ihe nwa si na eri Oraifite Odogwu na Nneko good morning in Lagos good evening na vlog Ọbaino ma gị kenekwa m nna anyị ukwu Chief Sir Chris Ebuna Ikesi Fancy Heart Akụlụnọ nke mbụ na mbụ na Oraifite ezi nna m ukwu na m ekeneghị oji okwu eme ọgọ ọjọ m ụwa niile o nna m ukwu na m ekeneghị anjezeje nkene ezi ọnwa aka nwanne dị na mba aka na-alụ egwu dị mma o Idigriba studio aishuru kwekunu ji uru na-eme ọfụma Idigriba na ị ga-ana onye malụ onye na-egbu onye onye malụ onye na-egbu onye maka na onye ụlọ ebuzi onye ụlọ eziokwu na isi gachi ya wụọ uno man na hinde killer abi no be so na so mana onye na-apịali gị egwu a ọ bụ Prince Tony Major of Africa ezigbote Italian man mana ọ bụ ife ka anya fụrụ m wee bịaba egwu a mana nke bụ osi n'ụlọ eguzi nwanne ya ị ga-esi egwu a ibudebezie nwanne ya maka na mụnwa bụ Tony Major of Africa na mma akwụsị ikwudebe ọntịrị anya m akwụsị ikwudebe maka na omememe butere ifufufu mana ọka ọ dị ka anyị na-emezi ọka ọ dị onye malụ onye na-egbu onye onye malụ onye na-egbu onye onye malụ onye na-egbu onye na onye malụ onye na-egbu onye onye na-egbu onye onye na-egbu onye ọkọdị maka na onye malụ onye na-egbuzi onye ahụ onye malụ onye na-egbu onye onye malụ onye na-egbu onye ọ na patapata onye ụlọ egwuzi onye ụlọ mmanya mbara eziokwu n'isi gachi ya wụ na-ekene na mụ na balunitili ebe njeli na-etinye n'ụmụ na-ayọ Chukwu ka oge esedele mụ na mmanya na kenani na ndị latụrụ mụ na tebezie
eze ndị ilo na eze ndị ọgwụgwe maka na ịmagolu ndị bụ ndị ilogoredi mana ezigbo ọgwụgwe anwa gịnị ya yi wee na-eli na anwụ ọkwa nya ga-eme gị ife ụta ahụ maka na ịtụrụ ọsụsụ ya weta obi gị niile mana o jezie n'azụ ọ na-agazizi mbọ ngwere enwe nwere egwu a wee na-agwa ndị ajọ enyi biko ịtụgharịkwa obi gị o maka na nwanne mmadụ abụrụzi ọyị ya ka ọ bụ onye malụ onye na-egbu onye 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 isi acha anyanwụ onye na-egbu onye isi acha anyanwụ ọkọ dị me churu na nso nwa ilegbu n'echile ọnọdụ ugo ndị mmụọ babụ the young chief ọnọdụ ugo mana india branch dị na enwe nwere egwu a na-agwa ya ị na-ezekwa ndị ilo oyi na-ezekwa ndị oyigo bọọlụ nwa bọọlụ na mmụọ jaje bọọlụ nwa bọọlụ na mmụọ jaje bikolo bikolo nwa ka ibi ya ị na-eze ndị ilo na-eze ndị ọgwụgwe bikolo si mana ị na-ezekwa ndị ilo na-ezekwa ndị oyigo Anthony Chinwoba na-ekene m overall engineer na Lagos State ezigbo ndị ụmụ ọbana international man at least nwa igwe akụ nwanne igwe ị na-eze ndị ilo na-eze ndị ọgwụgwe maka na onye mara onye na-egbu onye nọ na kpatakpata ejike agwọba ejike mighty man in battle ị na-eze ndị ilo na-eze ndị ọgwụgwe ejike mighty na onye mara onye na-egbu onye mighty ejike mighty na-ezekwa ndị ilo na-ezekwa ndị ọgwụgwe Emmanuel Nwobeche ị na-eze ndị ilo na-eze ndị ọgwụgwe Emmanuel Obeche onye mmụ aja ndo mana ị na-eze ndị ilo na-ezekwa ndị ọgwụgwe maka na onye mara onye na-egbu onye n'ụwa keneti mmadụ ị na-eze ndị ilo gị na-eze ndị ọgwụgwe maka na onye mara onye na-egbu onye ọ na-akpata akpata n'elu ụwa nke anyị nọ n'elu na ọ bụ onye mara onye na-egbu onye na gịnị ka a ga-emezi n'elu ụwa ndị mere mere n'iru kwamkatara azụ ndị ọchị abụkọ mgbe ọbụla ịbata onye ọbụla ejire na-eli ya na nwere mana mgbe ịtọ ọnụ si n'azụ gị a na-amaghị ma mma ọnụ na ugbo ọnụ mana ibe ndị a ọ bụrụ ibe mmadụ kwesịrị ime maka na ije n'ụwa na-esi na chi onye mara onye na-egbu onye onye mara onye na-egbu onye onye mara onye na-egbu onye onye mara onye na-egbu onye
Igbo Prince Nwobodo Italian border Nonu Mukenelio Wena Kenesi my own brother Sunday Ugebenaja Makana wana madabrogo ya Onye malonye nebonye Samalo mwana gotobai Samroja Nonu mekenegi Samroja Nonu Roja Nonu mekenegi Anina bambo na bali life Manisi mukeneli gizigbo ide Samroja Onye buchi John Eze nne na mweta na mwa Manobu Samroja sumukenegi Makana isi enyi gebe Edwini Wanekwe Yelesman Abalaka Nazan onye mmoja dio Nonu mekenegi Manobu Samroja sumukenegi Wanekwe chula Udoji Switzerland Olumolu Nonu mekenegi Olumolu Manobu onye maleni Igbo ka anyị apịa Chudu Ziko onye mmụọ bụ Woman Riot Nwanwuzo mmụba aka Ziko Chudu Ziko n'ọnụ mekenegi o Chudu Ziko Makene n'ụwa nke anyị na Ziko ọ bụ nne mara Igbo ya Chuebuka Nwala Imus Akunwelote ndị mmụọ bụ Chidon Chuebuka Nnegwu Ọgala Ngada Landlord na Dogwe State Mana ị ga-afụ mmanya n'egwu ahụ maka obi akọkọ gbugbele ahụ Mana ị ga-afụ mmanya n'egwu ahụ Mana ị na-ezekwe ndị ilo na-ezekwe ndị ọgwụgwọ Maka na gosi dịka nsi Onye malonye na-egbu onye Onye malonye na-egbu onye Ọnakpatakpata Onye malonye na-egbu onye Ọnani Onye malonye na-egbu onye Ọnakpatakpata Onye na-egbu onye Onye na-egbu onye Ụlọ mmanụ ndị ejila Ọkana ya ga-ebu ezi ya ma ọ ga Mana usoro na-egbu nwanne Ọkana nwayọ Maka ndị osi ji wezi bụ Anwa amagbu obi Ndị ọkada na-egoro keke na pep Enweta res Ndị keke na pep Ogolo ọkada Ai! Ija! Kedu nwa chukwutele ofe n'echi ọkwa na akụnede achukwu etegolugo ofe ngwa jezie liri ibe akwa na akụnede dogwu nwa anyị jiri ebube egwu ikolo na-akpọghị ọkwa na akụnede Egwu agbala nze abịa m ọzọ egwu ikolo mụ na-eti ife a bụ egwu ikolo obi mana ọ bago retouch with a serious connection aka ndị mmiri abatago ọzie ntị gị ime igbo echi aka m na-ejezi ole nnu ka nkwudo odogwu njiri ebube mma nwoke gwụrụ agwụ ego oyibo pasapasa Odogwu ego oyibo wee jee kọt wee merie n'ego oyibo na-ekwu ilie ma ịma n'ụba si na chi ọ bụrụ ọmọzụ ka eji akpa
kedu onye nnekwu maka ihe a na-eme Prince Chinemelum Akụbụike Ezinụlọ PJ Classic New King na Thailand one of the Benata Agụnede mụrụmụrụ n'echi Jokwu nwago oyibo na-erubere isi ọkwa mkpụrụ ịkụrụ onenu ya ka ị ga-aghọrọ aghọrọ ịkụọ mma ịghọrọ mma ịkụọ njọ gị na njọ Agụnede mụrụmụrụ na ọkụgo mma Chukwu jiteli ya ofe nwa bụ nnukwu ofe Chukwu ji mangala weta welụsụọlụ ya ma nne ji wesi Odogwu libe ife ihe ji n'aka ọ na-ele Odogwu nwa na-ebe na-atọ ndị ilo ị na-ejezi ozi ihe ọ na-enu maka ego ga akarịga amoosu Akụnede mụrụmụrụ edo nwa Chukwu tele ofe n'echi ọkwa na Akụnede ihe ji n'aka ọ na-ele New King na Thailand ego ga akarịga amoosu ego ga akarịga mama obere nwa Chukwu melogo ọkwa Chukwu teligo ofe olibe ọlacha aka olibe n'ụwa olota nwanne ya ọkwa na Akụnede gezienụ m ntị yo ka nke ọlụ na akịkọ etu esi mkpọba PJ Akụnede mụrụmụrụ o nwere ofu arọ Odogwu batara wee kpọzie m abala nze kedu ebe ị nọ si ya na anọ mbe m ọsị m were ọsọ were ije bịaba ọlụ ezi oyi wee lute ọlụ anyị nọzie na họtelụ Odelife obere oge akụkụ tue kọlụ ndị Eshia Connect bataba ọsị onye ọbụla libe ife ma ndị nọ na họtelụ onye ọbụla nwebe aṅụle mana o nwere ife melụ n'ọlụ o nwere ife mele o nwere ofe Odogwu ma chọrọ ịpafe ya bụ Odogwu nwere ife o wee bido ịmasị aka ya bụ Odogwu wee bata were oche enye ya nkwụ buteli ya assorted meat sizie nya libe ifenu ya bụ Odogwu wee kpọzie weta asị gị wetara m mmanya ka m sị gị butelu m anụ ị chọrọ inye m poison weta wee na-ayọzie ya butuo na ọgbọdụ Prince of Ebenator DJ Classic obele nwa Chukwu bunyere ike na Ebenator ọ si anyị libe ife tata ine ya lie anya ebe ifu na onye ọbụla na-ele ife na-enwe aṅụrị nwoke wee kụzuo weta isi ọ dịkwa gị mma ọlụ m manija ka mụ na ya lụọ manija wee pụta n'elu ọjụba manija hotel ego nneke unu na-eleta ebe a bade manija wee gwa nwoke a na ndị afịa dị anyị na-eleta 2 million mana ụbọchị ma mma 3 ọsịa weta account number o wee meela ihe transfer wee si onye ọbụla jebe n'ezi na ọ chọrọ izuzu ike na họtelụ ọ pụzie n'ụwa anyị abata abịakwute anyị ebe anyị na-enwe aṅụrị wee si anyị pụba n'ezi ọkwa onye anyị gonyere nkwụ onye anụ DJ Classic wee gbaka o wee pụtue tọọlụ ewee kpọ nwoke nwee họtelụ bịakwa n'ife na-emebi kedu nwa Chukwu tele ofe n'echi ọkwa na Akụnede Chukwu tele ihe nnukwu ofe ọ sụrụ ya ma nne ji wele azụ mangala adozie enye wesi Odogwu libe ife n'ụwa osiri akụ n'aka maka nwa chi mere eze ka ọ bụ ka ọkwa na Akụnede
ọgbakwa na akụnede o maka akụnede nwoke nwe họtelụ wee bịa akụ wee kpọọ ya ego nego unu na-eleta ebe a bụ wiki achọrọ m ka ịgwa m nwoke wee pi ya 3 million per day wee pizie anya 7 days ọ pụta 21 million naira akụsi weta akaụntụ nọmba o wee meela ihe transfer ozigbo nwoke nweta ala DJ Classic wee kpọọ ọga achọrọ m ka gị na ndị ọrụ gị a unu ncha ga-eje vacation for 1 week o nwere onye ga-abata ebe a ife niile unu siri ebe a tata ọkọnyere mụ na ndị egwu m na moto ka anyị jezie n'ụlọ libe ife na-enwere m ụlọ mana for 1 week nwere onye ga-abata ebe a jezie na vacation chukwu nyere unu manija wee chọpụta ọga nere ụwa wee si ya na o nwego onye kwụrụ 3 million naira ọ chọrọ iri ife taa ọga nwee họtelụ kpọọ manija amalụ gị plasta na ntị lọsọ ka iwechigara ya egie ọdụbe na anyị ncha ga-eje vacation bidozi ụbọchị ya bụ gaba o eshia kọneti niile wee kweta na DJ Classic bụ onye ego anyị ncha niile wee tubu ya akụ ọnị ya akụnede o akụnede tele mmadụ ya na-edu ude nwa amụrụ n'ebe na-akọ akụghị n'oligo nne o n'ọnya bụzi akụnede onye chi mere eze onunu a na-esi bobongo ihe jiri aka ọ na-ele ọgbakọ na akụnede ugwu edega ọ nara ibili obodo amaghị akụnede. Is your boy, DJ S Shine Best International. Okay. n'ebe nne na nna kụnede maka na ọ bụ otu dike mụrụ Odogwu mana Odogwu ada makwa dike aka Chief oke osisi ezikpa eziri eze ome ka ọ dị mma nke izizi n'ebe na-akọ ọ bụ eze na-achọ udo anyị emela ọzọkwala ọlụ ya lọlọ Priscilla ezikpa eziri ugbe bụ oke osisi ji afụ ụzọ akụ na-ekene unu ezi oyi ga-etube ego nenu oyi muje gbaba mbọ ọ bụrụ ikoloje mgbasi afọ nata nenu chọlụ gị fikwube okwu isi na ọgbọrọgwụ ego oyi muje gbaba mbọ ịkpata ego oyibo DJ Classic ọ na-emelụ ụmụ ogbenye ọgọ ụmụ ajadu ọ na-azụ erika ụmụaka ọ na-azụ n'akwụkwọ n'ebe na-atọ na bashiri nne n'ụwa ho ya ka Chukwu ji agọzi ihe Asia kọneti niile menụmgbe na fa na-ekwu ile akụ na-ede osi Thailand ojebe Cambodia osi Cambodia ọbanye Philippines osi Philippines ojebe China osizie na China anaba Malaysia Chukwu gọziba akụ na-ede ọkwa na akụ na-ede Achukwu etego
tegoli ofe o wesizi anya libe ife nwa chukwu mere eze n'afọ nne ya gwakwa na akụ na-ede achukwu etegoli ofe asụmangala dị n'ime ya sukwu olihe ma nni ji olibe elibe ọlacha aka ife niile nwere oge one n'ụwa onye oge ihe lụrụ olibe elibe ọ na-emekwa ọgọ n'ụwa akụ na-ede egwu ikolo ekene yi lọgọ yi gaba o yuking na Thailand ọ gị na-emejụwa mma Asia Connect ba na-ekwu ili ọkwa na akụ na-ede ọkwa na akụ na-ede ọkwa na akụ na-ede Ọlọ́nẹ́sẹ̀ bí a mú tìǹú, ìjọba ká mú jèbí a ó jẹ́. Èyí tí wọ́n mú dé sórí ìbò lólókò ṣèlú jẹ́. Àtúkò kèsì kò nínú wa wẹ̀lẹ́ fún náà wẹ̀jọ́ ọ̀nyà mọ́. Ìmọ̀nà àtúkò kèsì kò nínú wa wẹ̀lẹ́ fún náà wẹ̀dọ́ ọ̀nyà sọ. Kò tí ì wẹ̀jọ́ ọ̀rọ̀. Ìjàkàmọ́ ọmọ ń bá lánàá òyì ó jẹ́. Ẹ̀gbọ́n máa ká yín jẹ́jẹ́ bẹ́ẹ̀ mbà. Nafugo na so flashy onye ji ijelu denu onye mụrụ onye dị ya mma ya lọhụfụ anya n'ọkpụrụ ndụ 60 bụkwa onye dị gị mma ibi isi anya n'ọkpụrụ ndụ asị m onye mụrụ onye dị ya mma ya laiki anya n'ọkpụrụ ndụ Brody funa sadigi mo kilo kwanya kolo nabao Mommy melu no genge yao Daddy melu no genge yao Auntie melu no genge yo Oluzi ogani yo bolonjo Mommy melu no genge yao Daddy melu no genge yao Auntie melu no genge yo Oluzi ogani yo bolonjo ụfọdụ ụlọ onye malụ mma mana ịfụnanya adịghị uko chei ụfọdụ ụmụ nwanyị n'ụlọ dị nwere ego mana ịfụnanya adịghị uko aleledo chei nwoke nwere ebe enwere ego mana nwoke nwere ego enwere ebe ma ncha o chei ezuoke sista o chei ngwa n'ezi asa jọrọ njọ na-eme ọfụma nke malụ mma enwere agwa ma ncha ya mere ịfụkwa onye dị gị mma ịlọhụ anya bọlụ nara ọ bụrụ na mgbe gboo nwoke chọrọ ịnụ nwanyị ọgbọba mama wee chọta anụzi arọ na emesi ọdaba nwata nwanyị tiwe n'ime egbu emo n'ime afọrọ nọ n'anya nwokolobịa tiwe nne m nne m ahụ m anya ma ọ bụ na ịchọta onye dị gị mma ebe ọ bụ na omele nagide ma ọ bụ na ịbụkwa onye dị gị mma ebe ọ bụ na omele ya dị gị mma anya n'ọbụrụ ndo 60 bụkwa onye dị gị mma ibi isi anya n'ọbụrụ ndo asị m onye mụrụ onye dị ya mma ya laiki anya n'ọbụrụ ndo brọdị fụna asa dị gị mma ịlọ ọgwụ anya kpọlụ naba mọmi melụ n'oge nke ya dadi melụ n'oge nke ya anti melụ n'oge nke ya oluzi ọga anyị ya ọbụrụ ndo Mommy melụ n'oge nke ya daddy melụ
asịrị ma chacha na chiọma na ebe anyị dị na mma ịbụla asịrị wee kpayalịba pasịa ịma disgel ọfụma na digel bụ onye ọrụ ịma na disgel na-akwụ n'okpuru ịma na digel na-ebu ya lebe asịrị Ifeanyi webata weweli iwe wee jụọ nwaanyị ọma nke nwaanyị bụrụ akpa ya pụba anya mmiri juru ya anya jei ebe ego ọ na-eje ka ọ jee besala eji ọfụ ọsịa eji ọbọ nyalụ maka ka ije yọba nọhịgiyo amụrụ m ihe mmelụ na-ewe iwe ibe ọ bụ na ọ bụ ka ọ gba ya n'ugbo Ijobo wezi ya n'ife amarọ gị ma nje achala ụgwọ nwaanyị ene n'ebe jọrụ ịma ụmụ nwoke na-achọ gị achọ rapụ dị gaghị kojebele onwe na mụnwa be jọbọ zuru ga-eme a na-ekwu ga na-ekwuo n'ogige n'ogologo aza ibe anyị tibe chime egbu egbu isi oyibo anyụọ m anya ibe anyị tibe chime egbu egbu ndasịrị ya alụmasa ya bụ uche ya dị mana onye dịkwa mma n'azụ oluwe kaije kiribe solibe kiribe dansiya kiribe solibe dansiya oyi jei ọba nkwe n'ọnụ ogozi ọdịna nwere ya bụ ọbịa jei CEO CZ Hotel ọba nwe nwa mama ọdịna oh yes nene zumo kolobia Mr. Daniel Udeju ọdịna nwere ya nwa otolo nnewi ọba nwe dalụ jei mmanụ yọmmụla bụ ododo yọmmụla bịa kene nenu anọ ndị ga anyị jeje jei odogwu ga mụ bụrụ jọgị mmanụ yọmmụla odogwu ga mụ bụrụ babi mmanụ yọmmụla na mụ na-ewelụment jawa mazụ yọmmụla ya fada entertainment ndị ọma yọmmụla jei onwere oge ozi adịo nọ n'ibles abụrụ ụgwọ ọga onye malụ nọ n'ibles malụ n'onye abaha malụgo mmanwụ jei Leki Luxury bụ ndị ọma oro obodo ekwelugo anyị ekwelugo CEO Leki Luxury Cars Odogwu na-eme ọgọ Money Bless well adreso jei na mebụla ịgba mụ wee jebe n'ugwu ezi nke mụrụ Odogwu neno nwa oyoko masta n'izeje agwa ogidi ndị Igbo Tatiana Bani ọnwa oyoko na-etile CEO Tatiana Stitches maka akwa dị mma dalụ anyị ejebe jei ebe onye ya bụ ụkọ ya bụlirio ijele nwa mama jei akụdị na nwa n'ukwulu bịa izeje ijele dike mmanwụ na-eji izugo ayabụla dodo ijele dodo ijele Synergy Enterprise Chima Promise oke nwadaluo jei ikwumuga njineje ụdị ọka mụla kuchukwu jei uche sobi ọbịa odogwu nwanne ga ndelela onye na-egwu nwere ebe ọ na-eme ụmụ dị ọka nwere mmadụ anyị ekwelugo uche sobe akụchukwu daluo jei ozi ịgbọ ndụ n'ugbo n'ibe ahịa emerụ gị ma nche jei chukwu ebu ga nwata abịọma na-ele onwe okwu anyị ọnụ ya ekwuliro maka advert and promotion ọba n'ozi ịgbọ ndụ onye ọ dị n'ọnụ ịmalụ PM na jigawa PM na trade fair ezi oyi nne n'ụwa ka kwa ajọ nwanne emkeli bụ onye ọma onye mụrụ onye dị ya mma ya lọhụvụ anya n'ọbụrụ ndo
adịghị mma ike isi anya n'ọbụrụ ndo asị m onye mụrụ onye dị ya mma ya gbaghị anya n'ọbụrụ ndo prọdịbụ na-asa adịghị mma ile ọgụ anya ọnụ na-aba ọmị melụ n'oge nke ya dadị melụ n'oge nke ya antị melụ n'oge nke ya onye ọga anyị ọbụrụ ndo ọmị melụ n'oge nke ya dadị melụ n'oge nke ya ọmị melụ n'oge nke ya onye ọga anyị ọbụrụ ndo amụsịa nwa zụrụ nwa nwatakịrị n'ọga ego ego otozie wee bute ike otozie wee tụba ọnụ ife ọbụrụ onye na-alụ nke nye na-achị ịbalụ ife ọbụrụ onye na-alụ n'ọnụ ime anya m fụlụ ka m na-ekwu ọbụghị ma n'Igbo na-ekwu okwu na onye bụrụ chi ụzọ n'ụwa ọgbagbu onwe ya n'ọsọ mmadụ onye ya na chi ya so n'ụjọ adịrị ya ọkwanye ka m chi wee bụrụ egwu nwatakịrị gelu ndụmọdụ okenye ife mfụlụ ka m na-ekwu ị na-anụkwa ịgbakọ n'ara onye na-eje ekwu ije biko mụla anya omeife biko jide ọfọ onye ya na-achị ya so n'ụjọ dịrị ya onye na-agbakwanụ mbọ biko ya bachiri ọtụ ọlụ biko ya bachiri ose ọjị ya ọ na-eje gị iji fele ihe maka ije n'ụwa bụkwa onye na chi ya ife onye ga-abụ n'ụwa bụkwa anya na chi ya ife ọbụ na onye na-eme bụkwa anya na chi ya maka na ozugo na-agụ egwu niile enwilo na-agba afọ anyị dọsụ na-agụ egwu anyị ikolo na-enwe ego na-agbọ anụgo dị ihe okoko nwa ogbenye enwego ego 3 points na-eme ọfụma ọkwa ji na-eme eze ihe osi na-achị Is your boy, DJ S Shine Best International. Okay. Yeah. O nwere ndị atụla akasị anyị esozi na n'ogbe onye n'idezi anya tata na faja basiguru ojukwu ma wilọkụ aka m osisi na-ele anya ọdịda eguzorogo na nnukwu ịgbakọ n'ara ihe onye na-eme n'ụwa bụkwa nkenya na chikpalaba ọ bụrụ na ịbụ onye na-agba mbọ n'ogbe oyimejizi n'ihe aka akịkọ eziokwu nwere onye maka echi obodo onye bụ iwe echi ga-abụ ajụjụ onye ka mụ na-ajụ
na-abụ anyị ikolo na-enwe ego agbasi ofe ebute ike ọkwa eziokwu ka m na-ekwu onye ime ụgbọ kọrọti onye ya adịlị mma kedelu n'ọba anyị na-enwe ose ọkwa mmadụ ga-eji aga ahụje egwu ọgụ esi ya wapụ kedelu